Ifogom no when you chọrọ ịgwa m. Ada. Ma ahụ gị n'anya nke ukwuu. Ahụ gị n'anya dịrị n'isi ụlọ onye ọhụrụ. Mụ na onwe m hụ gị n'anya. Nga ka ọ dị. Ada. Achọrọ m ka m na-abịa ha. Ka mbọsị chere ka ịfụ. Ụbọchị Eke na-amụ egwuregwu. Ka dị mbọsị a. Ihoma. Ihe njiba gị Ihoma. Bụ gị wee wetara m ihe ọma. Nke m ihe wetara m ihe ọma ije butere m afọ ime. Ime mkpuke. Oh, kedu ihe m mere gị? O nwere ibe ọjọọ m mere gị? Ihoma, kedu ihe m mere gị? Kedu ihe m mere gị Ihoma? Imewago baby. Mami ko yo bagara. Igwe, o nwere ofu ihe mgbagwojuru m anya, gbagwoju m isi. Gbagwoju m ahụ m ukwu ebe niile. Ya mere nji okporo ofu nwa fụ mkpụrụ anya njusu ụgwọ ihu ọma ka nji kpọta ebe a ka ọ gwa kọkọlụ ihe anyị maka ewee bịa. Ihu ọma ya. Igwe, Luka tụbara m ime. Igwe, o nwere kwa elu ka tụba nwata ime. Elu ka nwa mefe ọ bụrụ ya tụba nwata ime. Nwa pio ka eji mara ya elu ka tụba ya ime. Enwere elu ka tụba ya ime. Ibe ji ma nwata pio n'ọba niile. Ezigbo onwe gị, ifu nwa gị, ọ nụchago nwa m. Ọ nụcha gị akwa aka. Nwanyị gbachi nkịtị, anọ m ya. Obi dị ya n'ọla ama. Ka nwa gị nke ị na-ekwu. Ife a, nwa m nwoke bụ elu ka ama nnukwa nwa. Ọkwa n'obodo a ya, ịnwa na ọgọ nwa bụ obi a. Ama m ife nwa m. Ọkwa n'obodo a, maka ihe ne. Ọkwa bụ ya. Hapịa, maka nke a ga-ekiri. Eloka. Mba Igwe. Ọ bụrụ m ihe tụbara ime Igwe. Igwe, na ọbụ ọkwa sọọsị ya. Ọzọ enwe ndị ọzọ idu bịa ịfụrụ Eloka. Ọ bụrụ sọọsị ya jee tute ndị ọzọ. Jide ọnụ gị aka. Jee tute ndị ọzọ. Jide ọnụ gị aka. Ọ bụrụ ọsọsọ gị. Mana iso. Eloka. Igwe. Ya mere anyị ji akpọ gị Igwe onye ọ dịrị. Ọgba. Ezike, ibugo n'ọgọ m. Igwe, anyị ji akpọ gị Igwe onye ọ dịrị. Nọ. Ezike, ibuzo ọgọ m. Anyị ji akpọ gị Igwe onye ọ dịrị. Igwe, anụghị m Igwe. Anyị ga-abịa naba. Mana ọzọ gbachara m. Anyị ga-agba nene mụ. Ezike na nwụma, ọzọ a ga-anụkọkwa nwaanyị. Ị ma na ihe ọma dị ime. Chineke m. Hey! Chelu. Isi gịnị? Afọ m eke gara aga mana ma m nọ ime ka ọ dị. Ihe ọma. Gịnị bụ ihe? Nne. Atụkwa Ịmakwa na ihe a ihe ihele. Nnekwu. Iru ọma kwa. Ewo. Ọ bụzi nke a gịnị?
ka ife ga-akpọ ụdị akụkọ anụnwa biko biko ụmụ m ka m wee kwa ohere ayọ unu ana m ayọkwu na eji m Chineke ayọ unu na-ayọsikwa unu ike biko na ụmụ m unu ekwekwana ka akụkọ ọjọọ anụnwa na-efegharị n'obodo a felubata na ngwula biko no biko mana ndị be anyị si na iru a na-ekili ekili ọ dị adị mma ịtụ mbọ okwe na ife na-agwa unu biko unu aka nna adị unu na ntị bụ ka unu malụ ka unu si agbago malụ ka unu si agbada malụ ụdị ụkpa na ụdị ụkwụ unu na-akwụ n'obodo a maka na nna unu ga-egbukwa m ọ ga-egbukwa m na unu emetụkwana m iru unu emenyekwana m ifele biko kwa ọ bụ na ife m na-ekwu unu sikwa m kwuo ihe a nna anyị kwukwere bụ eziokwu maka na ihe a obi igwe biko unu ka anyị hapụ itinyekwa nna anyị ihere n'anya biko Ọlọma biko werenụ nwayọ achọghị m onye ọbụla ka ebute ihere n'ezinụlọ ịgwa akacha ụmụ osodi ndị nwaanyị biko nụ Igwe Ada Ogenezi afọ gị kwa atọkwanụ afọ gị ada ka ife ozi ka ife na-eme Adam na-eme ije kpọọ ndị ime edum chepụtasị aga ọnụ ndị nke a nna m gosiri ọkụ akwa amala ezigbo mma unu ga-eyi wepụta echi na olili ji ọfụ nke ara maka na ịma na nna achọ unu kwadosie pụta ka a na-ekili unu ekili ka ọ bụrụ so ụmụ ada osodi ka a ga na-ekili n'ọgbọ obodo niile biko ha wepụtasị akwa ahụ fakarụ dee ya ede desie ya ọfụma ọfụma dozisie ya wepụta akpụkpọ ụkwụ unu eficheche ya ọfụma debe achọrọkwa n'ihe ọbụla ga-abụ unu pụta afụchata ofu ntụpọ n'ime unu ọkwa ibe ihe m na-ekwu adị m eme ihe ụmụazị ya ka unu kwado olili ji anụ m ga-akwado olili ji anụ ka a ga-asị na emesi nke a na mmezi ọzọ biko kwado n'ọfụma maka na olili ji nke ara m ga-agba mbọ kwadosi onwe unu jikere onwe unu ọfụma maka Ada na-agba agbọ Ada kedu ife na-eme gị? Ị marọ Ada gwa m eziokwu nne gwa m eziokwu ị dị ime? Ị marọ ke ka o si eme ọ na-atụ m ọjọọ n'ụtụtụ ọbụla ọ na-atụgo oyi n'ụtụtụ ọbụla Chimo! Adịla pụta m! Aga n'iji ime! Ahụ ọnụ m! Nna gịnị kwanụ? Igwe ọnụ ya bụ igwe! Igwe! Ada egbugokwa m ada alapụtagokwa m! Ada egbukwa ya dụwagwụ! Agụkwa m! Kedu ebe igwe nọ? Ihe na-eme n'obodo ihe na-eme arụ na-eme ka ebe ị na-ebo ya ka nwa kwuru aka kedu ihe mmekwanụ
kamsa konko kino lunja konka igwe ada nwa wadi ime Ada obi kaligi na mudu ya. We meti mi na musa. Ada na buda go mamo. Ada meti mi ru ada ki wa. Ada ada je mo no. Ada igwa muzia di ime mba. Nka be okwu nti anu. Nka be okwu nti anu. Abema. Ụmụazị egbukwa na mmadụ ike ya ya akpọ nka ada ogene kwanụ ndake kwani ada obi ka gị mere ụdị ya bịa ada tupu chi ejie ịkpọta nwoke gị ya mere ife a kpọta nwoke agbụgbọ anya akwụkwọ igwe n'ọmụwa bụ igwe onye gị ada jụ ile Osodi. Nai. Kedebe nwaanyị nọ. Kedebe adaghị nọ. Ka ụdị ajụjụ bụzi nka. Olugozi n'ụdị a. Maka na ọ dịgonu njọ. Ọ bụrụzi ada m nwaanyị. Ọ bụrụzi ada eze. Ọ bụrụzi ada nne ya. Ọzi ada m nwaanyị. Ọ ya m. Ọkwanye nwa dị njọ. Ọ bụrụ nne mụrụ. Ọ dị mma, ọ bụrụ nna mụrụ. Nsogbu adịrọ. Osodi. Achọrọ m ka mụ na-eme mkpọtụ n'abalị a. Nnukwu ife mere n'ezinụlọ anyị. Mkpụ ọdachi. Ya ka ịkpachapụ anya. Agwọ nọ n'akịrịka Osodi. Ịzọbịa ọkụ ọta. Ka mụ na nọ ife a abalị niile ụlọ abara m n'anya amụide m anya ọkọ ọkpa kwa nnukwu ife eme na ememe mkpọtụ Ikwe eziokwu ọ bụrụkwa nna ife amen adịghị ewute m mụrụ na m amarọ na mụ nnekwute ihe mere n'ezinụlọ anyị mana ofu ajụjụ m na-ajụ bụ kedu ka a ga-esi suo aba na nni elie ya elie ka a ga-esikwa nwaanyị ukwu wa amarọ m ife m ga-eme kedu ihe a ga-eme n'ọnọdụ a ka egwukwa m jee kpọọ ụmụada ya nwaanyị kpọọ ya
Ngwea na je kwado ifie niile. Ngwongwe niile. Ona eje Oka village. Ụtụtụ echi. Biko na ọ bụrụ ozi n'ụdị nke a biko biko nke nụrụ ọnụ n'ụdị a biko na ụkwụ na-ada Ilue emusia nwa na shiaka. Igwe biko sinu. Igwe ọma keke ga-ezi chụpụ ya n'ilo. Kama ka m kpochigo dị ya n'ime ụlọ ka ya na ọmụọ nwa biko. Biko na igwe biko nunu. Ekwusigo. Biko nunu. Javan. Fugo that you put along with you. na-ajụ m ihe m na-echegburu onwe m. Negode m adaeze dịka m. Ọ na m erubeghị ịnụ di ka ọ gị m ka ihe mere. Nwa m, ya bụ ihe ejikwa m ọnụ. Ejikwanụ m ka ndị onye nụ. Ha? Ama m ihe m ekwu n'okwu a, ma mmụọ na ọkpụ isi amaghị akpụ ka ọ na-agụba adịghị nkọ. Ha? Mana ka o si na-adị ihe ewetu obi, ọ bụ ihe echegbuwere onwe gị. Ịnụgo? Ehe nne. Okwe ma ada ọzọ nọ. Ada ọzọ nọ ada ọzọ. Ihe nke ọdụla egwu n'obodo anyị nne. Ike agwụgwọkwanụ m ike mana nke ahụkwana ya kacha ihe ọzọ na-echekwanụ m bụ na ụmụ nwoke niile amụ n'ezinụlọ a onweghị nnọọ onye nke chọrọ ịba uru. Onye nke bịa ọkpara aghara tinye isi ebe akpara aghara tinye onwe onye na-achịkọta ndụ ya na-eche maka echi. A na-agba ofe ogori onye nke esi ebe onye nke esi ebe ihe niile aghasasị ya bụ ihe ike agwụgo m ama m. Nne. Nne. Olee ihe na-eme? Nne, ana m achọ mgbaolu m dapụrụ n'ala ebe ahụ. Mgbaolu kwa? Iji n'aka na mgbaolu ka ị na-achọ? Ọ dapụkwa ebe a ka m nọ sinsi na ebe a ka m nọ na-achọ mgbaolu m. Ngwacha ọnụ ngwanụ megharịa ahụ ma ọsịsọ ị nọ ka ijegwa ndụ ka na-akwụ anyị cha n'ụzọ iyi ọchago ka o gbutu ori anyị ịnọ mee ngwa nwe ihe nji n'aka ngwanụ. Igwe nwa arapụtagokwa m. Nwa achịpụtago m ụkwụ n'ama igwe. Kedu ife o melụ? Isigo ife anyị na-esi. Sikwa nna igwe. Igwe a na-agwa gị na ọkụ na-agba n'ụlọ gị ị na-ajụkwa ese nne. Igwe nwa gị nwaanyị a ọ dị ime. Gịnị? Ime?
ebe anyị na-amịgharị iburu ogede ahụ unu na-eri ogede ntịtị ahụ na-eli na nzuzo ọgba n'anwụ ha ojugo ka ntabeghị ntị kịta ji egwu ụmụaka mmadụ anyị na-enu n'ime obi ma kpachapụ anya na iwe na ọnụma abatago agwa bụ ego n'akịlịka ọ ga-ata mgbe agwụ ọ ga-ata onye zọfịa ụkwụ ọ ga-ata anyị gwa anyị kwọ gị nwa kpebe ekpere ụbọchị ime gị na-eme ka ị mụọ ya n'udo ka ịmụọ ya bụ nwa n'udo maka na ọ bụrụ ikunye enwe mmiri ị ga-anatakwa ya iko ọ bụrụ ịtụ ime bụ ị ga-amụkwa ya kolu mgba sinema kwanụ ihe na-eme n'obodo ihe na-eme arụ na-eme ihe na-eme n'obodo ihe na-eme arụ na-eme gwa ntị ma anụghị ebe isi ntị sọrọ ya laa ọkwa agwa ntị ma anụghị ebe isi ntị sọrọ ya laa arụ na-eme ngwa tụba gịnị ụmụnne m nna m si na chi ala anyị a na iwe jia mana eziokwu unu afụrụ na ihe na obodo anyị anụnwa ada amezi mkpụrụ ọma ihe mpịtị mpi ihe anụ na-emegasị unu ada afụ ụzọ kachi agbada mala gbagharakwa anyị o hey kedu ka ọ ga-esi gbaghara anyị unu anụlụ na mma mama akpa na eze eziokwu ịmarụ nke na-emezi unu anụrọ nnọọ ndụ ka nwanne nkwọ bụ onye tụbara ime ahụ ka ọ bụ gịnị ka a na-akpọ gị kachi ala agwọgwụ n'ọnụ alapịwa ọgụ enwekwana nwoke nwanne m nwoke afa gịnị ka ị ga-eme achọghịzi m ihe unu ekwu ka unu emekụzi na onwe unu ikwela ebe a nwa biko achọ isi anyị na-aba mma m ga-abata sunu biko biko bịagodu ka anyị na onye ka atụbagolo ime atụbagolo ime na-aba ndị asịrị daalụ afọ m bụ Idokwe anyị bi na mgbago ebe enu o tegokwanụ nji afụ gị n'obodo anyị wee chọpụta na ife gị na-amasị m Adigwe echekwanụ m ka ọ bụrụ gị ma bụ ife ya anọchi oyele dị m n'obi ibekwe mụnwa ba Adigwe Amaoze ka isi ka ọ nọchie ego oyele dị gị n'obi hey Amadioha
unu anụkwa ihe Ibekwe gwara m. Ọ sị ka m nọchie ya oyele dị ya n'obi. Bịa nka isi ebe a. Enwere ihe unu gwanwere Ibekwe maka ihe ọwụ. Ngwa na Nabano ozugbo. Nabano. anya. Ama na ịbụ otu onye n'ime ndị agbata obi obodo anyị. Lekwa anya ka m gwa gị, enweghịkwa m efe maka ndị iberibe. Abụmọnụ ga-enwere ife ọ ga-eme m maka na m afụrụ ka m si wee mejọọ gị. Maka olili ji ọfụ nke ara ịma na inekwana anya oge adịrọzi igwe arọ nke gara aga nyerekwa mụ na nwunye di m ego n'oge ife abịa buola anyị ọtụtụ mgbaghalị na nsogbu na nsekasị dị ukwuu. Biko ka inye anyị ego ka anyị nwee ike kwụọ ndị ga-esi nri ụgwọ godekwa n'ife a ga-esi golukwa n'akwa nke anyị na nke ụmụazị. Maka ya na awa ji ga-eje ego ahịrị akwa ọfụ igwe ịbịakwa ọ gịnị sị mana nsogbu adịrị ya ife ịbịakwa ọnwụkwa n'ife ome nsogbu adịrị ya eji m anya achọ Nneka afụfụ m ya aga m afụrụ ya ọ nọ n'ime ụlọ Nneka nọ n'ime ụlọ ọkwa mụ na fakalisi efu nne otu tupu m batabasị ka m na gị nọli afọ kedu ebe Nneka nọ kpọrọ m ya Nneka nọ ka onye na-agata difa ụlọọma
Biaba. Uloma. Ebe ka ị na-eje? Nna asị m ka m gagharịtụkwanụ. Ka ị kpagharị anya ife a na-afịa n'obodo a. Ọkwa ifugo maazị abụọ ọnwụnwa. Ụlọma ebe ka ị na-eje? Kebe ma ị na-eje na-efi a? Ka ebe Nneka nọ? Amakwa m kemgbe ri ụtụtụ ka m bido chọwa Nneka. Ma m ebe ọ nọ. Kemgbe ri ụtụtụ. Ị ga-amasị. Ị mara ebe Nneka nọ? Ifugere. Nke bụ na ị mara gị nwa kwadokwo nke ike izuzupụkwuo ichekatazi echekata ọzọ ibulu afọ ime bata ụmụazị nwa biko nnu melu nnu ebele biko jee kpọọ ndị odibo Nneka ka amala ebe Nneka nọ gị wee suru pụọ ka ifụlọ na-eje ka na-eri igwe ahụ na-anwakwa okenye nke ị nepụrụ n'anya etu ọgụlị pụọ ka ebe Nneka nọ n'ụlọ anyị na Nneka so na-aga n'ụzọ anụgide Nneka sị anyị chi ya azụ anyị si ọnwụ na ya agaghị echi ya o weta mkpu n'okoro sị anyị chi ya azụ nwee sonye otu m ka anyị chi ya ya bụ na ndị kera ka unu ezuru ijikọta Nneka aka na abakpọnata ya n'ime ụlọ ebe a chikwa ka ngwuru nye anwụkwa na nwa nwee ife melụ nwa ahụ maka ọnwụ ife melụ nwa ahụ unu ama mbata mụ na unu Ifugonu mmiri amụ tupu ọta ka ọ bụ na ịkpọtago Nneka ba tupu ọta gị kpọta Nneka ba gba m ya ọkpọ biko na igwe amara m ka m ga-esi jebe ụdị iche a ebe Nneka na-ekwezi anụ ọfịa na-aba anụ wee jikọta mmadụ m ga-akpọnye m ofu ndị odibo ga ka ha nyere m aka jepụta Nneka ebe Dikeh igwe bụrụ zie ofu ndị ọrụ gbọrọ ndị ọzọ ka jee chọba Nneka ebe niile n'obodo ma ebe niile unu chọsịa unu jee na be Ngwu maazị Ngwu ebe niile ka imu nọ ka okpuru akwa chọrọ Nneka maka ịgbago na Ngwu nwere okorobịa gbara agba ọkwa ịma biko sụrụ njebe ọ bụ na na nọrọ isusu pụọ nke gị ozi bụrụ afọ ime nke metara mmachi enyi ga-ebute afọ ime nke onye ọbụla ga-ege ntị mana ọ bụrụ mmụọ bụ Nneka adị igwe amụzia ezinụlọ m alụ biko gbaghalụ na anyị bụkwa na ụmụ onwekwa nke anyị ma o biko
Kevin one nigga no. Nneka, ono eba. Igwe si adi acho ya. Acho ya na begi. Nneka na abegwe ba before. Ba je acho ya. Melo malo. Mechono. Ite, mama achoba. Ngwa singi mechono ki. Ite mama achoba. Mechono ki. Ngora na ba. Arasa na ba. Amalia. E chocha lebe niile. Arasa na ya. Ina agba eziokwu. Je cho ya na azu no. Asingi mechono. Chokwu ya sigi chechi koni ozopụta. Cho ya fuma yo cha nke ọma. Chekwa nne ke koni ozopụta. Mechie ọnụ ebe a na igbezila ya ozi. Ọnọdụ ebe a nwere nwata nwaanyị dị. Adịghị anọrọ ya. Na-agwa m eziokwu. Ngwu. Ya afọ anyị. Ka anyị na. Ngwu na-egwuji ibe na-egwu mechie ọnụ na be m. Ebe na-agwa mpa. Ya dị ibe ka ụfụ ada ebe ọ tọrọ. Ụfụ ada ebe ọ tọrọ. Ite! Bugisi mechoru na bewo! Wabuku! Wabuku! Mechoru na bewo! Apunda peka, apunda. Omede, kedu ka isi mmadụ abụ nwatakịrị bụ na bibe kwe ka ọ nọ? Okwu na-afụ gị ife a na-agwụ. Okwu na-afụ gị ife a na-agwụ. Biko nụ, chọọ na elili ekwele, welu na ekedo ife unu ekedo, welu na ati n'ọbọ. Ọsọsọ m. Nneka. Nneka ahụ mmụọ. Ewo onye nọ nso. Ebe ka ị nọrị mgbe eri. Nneka. Ebe iri mgbe eri. Nneka ka ebe itezi. Nneka. Nneka kere ebe ọ nọ. Igwe, ọ na-ekwukwa okwu. Nneka. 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 Hey! Ahụ ọnụ m onwe m adị ekwuzikwa n'okwu. Ọ na-ekwukwa okwu. Nneka. Ọ na-ekwukwa okwu. Kwenu okwu Nneka. Nneka. Ịgwa nkwa ndụ m. Ewo! Ịgwa nọ. Ewo! Ọ dazigo ogwu. Nneka. Kedu? Ịgwa nọ, Nneka. Nneka kwuo okwu. Ndị mmụọ chọrọ ịgwa anyị okwu. Eze mmụọ chọrọ ikwu ife ọbụla. Tupu echi. Ihe ekwora. Mere akpali. Aga m ama ife na-eme na ebe agbazi aka. Mana mwa brasa, mwa kwa fo. Kwa vime,
nwa beze mma gwa afọ gwa ime mma gwa afọ gwa nwa eku n'aka kwesịrị ikwu okwu mana mụ nwa beze mma gwa afọ gwa ime mma gwa afọ gwa ime ihe m fụrụ ka m ga-ekwu mma gwa mechi ọnụ m anya gwa m emechi ọnụ ime ọ mechi ọnụ gị onye ọ bụla ifuru ị na-ekwu ịdị ime ọ dịkwa ka ịdịkwa ime mmụọ ya gwa emechi ọnụ mma gwa emechi ọnụ m ụtọbụ atụ n'ime mkpuke ụtọbụ atụ ime mkpuke ụtọbụ atụ n'ime mkpuke atụ ime mkpuke Igwe ị ga-agwa na ihe iji ekpo anyị n'oge nnọọ Igwe asị nka nkene unu mkpọrọ oku m na-aza m ngwa daalụ ịma na ndị be anyị na-akwụ si na onye bu ibu onye buru ọ na-anya ya onye bu ibu ma nọ na-anya ya ọ dị ya ka ngwụ n'eziokwu ibe ka nte bakwuke nte na bema ibe ka nte ekwudogo nte n'ọnụ ya ama wepụ m ga-esi tinye amụrụ nka m ga-esi tinye karịa na ụmụada m niile dị ime n'ime mkpuke ọkụkọ agba ji n'ụkwụ nke kasị njọ bụ na nneka nwa m Igwe eze mmụọ Igwe Chiala anyị ekweghịsị atụpụrụ m ọnụ udejelu akwa onye ike gị na-aghọtalie arụkwa nkwa onye ụsa chiri n'elu ego m gwasa o were mgbe o jiri nwata nwaanyị na-etukwu ala eriri mana nri ala aka ya atọ nze rie ya ọ ga na-anyụ anyị Igwe akwụ ọkọ jiri ekete ji ngịga ị nwere ike ịgwa m nke bụ dị ọkwụna ya mere Igwe aga m achọ ihe m ga-eme mana kwesị na-adị Igwe ọ na-eme agbọghọ bụrụ ọhụụ ebe ọhụụ na nwoke ọ na-asị lekwa ọhụụ na ọhụụ mana ofeke ma bụrụ ọhụụ a jee rie ka esiri nye Igwe gbahafụ onye nwe ọhụụ Igwe agbalịala m ihe m nwere ike ịhụ na chi ala anyị gbara m ala ga-agwa m okwu gbasara ọnọdụ ọjọọ ya mana o nweghị isi akara m ọkala tụlee tụọ nzu tụọ mmanya kpọkọ ndị nna nna ya na ụdị abụọ na ụdị Igwe mana onwe nke nwere isi mana ihe ama ka esi eme bụ ọnwụ ihe ama ka esi eme ya ama m ihe m ga-eme Igwe ị ga-aga ka ịgbanyere m ụkwụ mana Igwe ọ ga-akwụrịrị arụ n'ala anya bụ amụsị ya alụ n'ihi na oke iwe na-ewechi ala anyị bụ agbaramala n'ebe ezinụlọ dị nọ kedu ibe anyị melụ nna nna anyị kedu ibe anyị melụ ba ji ewe anyị iwe alụ ji ọkpa akwa chago n'ọdụ ọgwụ ụmụ iji akwa akpakwuo ego
na na-ekwukwe nke okwu na onye na-agwa gwanụ m. Ana m agwa gị. Ya? Ịchọ dị na mbụ onye ara. Gbachikwa. Again. Ọ dịkwa gị dị ime. Ịdịkwa ime. Ọ dịkwa gị dị ime. Nwere sị ha. Afọ ime. Unu bụ afọ ime. Ịdị ime. Ngwale ha. Afọ ime. Okolo ichi obi dị kedu ndị be kwan kedu ka unu nalụ ndị be ya kedu ife ịghọta kedu zi etu ka ife na akwụtara m ife na-achọ kwa iji anya anụ na obi igwe nwere ife ịghọta obi dịle ị na-ajụ m ka ebe ị chọrọ ka m zaa gị ọ na-adị mma nwata bụrụ nwata ma nwata atọ nọ na nwata kedu ife igwe na chi ndị be anyị na-eje dị eje ife dị egwu dị njọ dị ịtụnanya dị iche iche na-eme n'ezinụlọ a agwa afọ a na-agwafe ime mara etu esi wa chịkọta chi obodo anyị kwa afọ agwafe ime ngwanekwe ha ndị okenye dịka unu na-ebe akwasịrị unu ya agbagide asịrị a na-emebi afọ onye ọzọ ịgbagide asịrị a gị gba na ezinụlọ gị gị gba ike gị ịnyụzi ahụrụ ya na ada wompa ihe nri ya na ada wompa utobo wompa ahụrụ gị ya na ada wompa utobo atụrụ egbuke Jinji ejie utobo atụrụ egbuke na bonasi ndị ara afụkụzi ụzọ ọ na ifuru m ka ọ na maazị ekene ka idikwa ime nwa n'ọnụ ịdakwụgo ogbi afụgo anụ m ife ọ na-anọ ogbi ọ na-anụzikwa na ihe hei ife na-eme ọnwụ Nneka na ihe mere onwe gị ọ gịnị si tinye gị n'ụdị ọma ka ife tinyezi gị n'ụdị ọnọdụ a ka ihe na-eji ewere ụtụtụ a na-akọ nwatakịrị ịfụ na ọnọdụ ọ nọ na-afịa ya arụ ịfụ na ọnọdụ ọ nọ bụ ihe nsogbu nyere ya ibulu akọmọnụ bịakwute n'otu a ka ihe o mere gị ị na-akụ ya ọnụ na ọtụ ime onye bụ onye isi dịbala ime mbụ n'ụlọ a sị ka ekwube onye bụ ụzọ bulu afọ ime bata na ngwụla ọ nwa gị nwaanyị bụ ihe ji ebulu ajọ ọchị afọ ime nna amara ebe o suru ebulu bulu ya bata n'ime ngwụla were ya wee fesasịa ụmụ m niile ịbụrụ m ya ebo ode ekwu n'okwu ifụrụ n'anya nọ ya bụ na ịma na Nneka adị ekwu okwu ma m sịkwa ya n'oge wa baa m nsu tinye Nneka n'ọnọdụ ọnụ kemgbe ị batara n'ezinụlọ arụ afọrọ ọsị mụ na ụmụ dị mụnwa baa m nsu ọgụnwa baa m nsu gịnwa baa m nsu
ọ bụ na ọ bụrụ ya ka ebe na m arapụrụ m ụmụasị aka Ajugo ọ gị bụ amoosu kwe gị kwuo ya egwu kwe gị kwuo ya Igwe maka nwaanyị amụsụ a gị Mechoni. Onye ka ọ na-akpọ amụsụ? Kpachapụ anya nụ na. nwaanyị amụsụ a. Kpachapụ anya nụ na. Ngwa mechoni. Mechoni. Mechiko m ọnụ ọ na-akọ nwatakịrị akọ. Ka anyị ghara ịnụkwu okwu a n'ọnụ ya ọzọ. Ka anyị ghara ịnụkwu ya n'ọnụ ya. na-eme ebe a ụgbọ ọbịa n'ụlọ nchiligo dafịa tinye gị si bịa kpụpelu m ọdafịa ka anyị laafịa ike mpụta ebe a kịta fụ gị ka itukwa ebe a ịdịdụ na ebe emezi kekwa ihe na-emenụ ka ifo adaeze ka ekwe ife ọgwụ ọ maka nwa gị nwoke adaeze mgbe ọbụla gị na echiche gị na echiche na akwa ị na-echegbu onwe gị ọ gịnị dị agwụkwa gị were nwayọọ maka ọrịa ọbara mgbanelu ọlụkwa ya nwayọọ ọ maka nwa gị nwoke nọ n'ọnọdụ dị mma arụ dị ya mma ebe ọ nọ ka ị na-echegburu onwe gị ama m na ọ dị mana ka maka ọganiru mma nwoke dị nke dịkwa onye nke bụkwa ịma nnu dị ọsụsọ gị bụ agbọbịa mụatala nwa n'obodo a onye gwara gị na agbọbịa mụọ nwa nọ na-anụ di onye sịrị onye na-akọrọ gị ụdị akụkọ ị ga-anụ di nụtakwa ezigbo di ị ga-anụta ezigbo di kụzi n'akụkọ a ke maka nwa igwe anaghị ụkwa ka nye ilu maka ya ọ kpara nwa eze a adị m afọ 25 ya makarị afọ 27 nwa nwoke dị otu afọ na ọnwa 7 so ke otu ọ ga-esiri mụ na onye a ka ihe na-akọ ọ bụrụ na ịba adaeze kịta nsị na ị na-akọ aja mbele ọ bụ ọkwa ife nkwu mana enwekwa isi ekwu ị ka bụ na obele nwa anya ga anya aka anya adị na-anya chacha akwụgo agwa agwọ wee na-akọ ihe a n'aka aka akwụdo agwa akọzi na-abịkọ pụtaba akọzi ihe na-akọ nne ị na-ekwu ihe ị na-ekwu iji afọ ya abụrụ na gịnị afọ gịnị ewekọ maka onye nke afọ nwaanyị a bi na ụsọba anya ka eze afọ ya mgbaso bụ n'afọ ya nwaanyị dị afọ 40 ị na-ekpo ya si m anya afọ n'ọdị ka nwa okwukwe na Chukwu ka si na ya ga-anụta ezigbo di ka pụta nnọọ si na ya ka nọgodi n'egwu na ya ga-apụta ebe a na-eme ihe nwa igwe ebe ọ na-achị ụwa ụmụ nwaanyị si na ya ga-apụta n'osipụ na ya na-ekpe ekpere ka chichi a na-enyere ya aka ka ọ nụta ezigbo di nwaanyị bụ na nwaanyị okwukwe ka nọ ebe a na-akọ elivi na akọ nwoke mpụtara dị ka onye bụkwa nwaanyị okwukwe kwa uju ọ gị nwa ọkwa ori ọtọ ụnụ ka Michelin ọ bụ ọkwa mụnwa bụ nwaanyị okwukwe ọkwa otu akụkọ adaeze a ka anyị na-akọ ka anyị katọ na-akọ adaeze bịalụ be m nchili igode afịa chinyesi ya ka okpopelu m ọda afịa ka m wee saa arụ tupu m pụta ọya ka anyị nọ ife jidekwana igodo na-eme gịnị ifugonian anya ka anyị ka nọ n'ọkụ ife ka nọ ebe a na-ebesa akwa mgbe niile adaeze na echiche
ana aka akụkọ adaeze ana aka akụkọ echiche anyị na echiche adaeze n'ụwa ka amara wee baa n'ụba biko wale igodo ji akpọpọ ụzọ ama ma ya eleta ego makwado onye na-achị dị mana aga udi n'obodo akwa une nwekwere mmiri jiri oyi kulu ụmụ mmiri sachaa ntị unu sachanụ ntị unu asacha ebe ka na-eje bịa ebe ọsọ ụmụ ofeke atụla ọnụ unu efelu feba n'ọfịa unu ada aghọtazi inu maọbụ akpa na okwu na ụdị na ego mmụọ bụ ngwu na-egwute ife na-eri jụọ enu unu mgbe ife na n'iyi geenụ ntị ọ bụ ife mwute nyalụ m na-ewute m rinne na m amụtara nwaanyị gbugorola ofu wee na-ajụ kedu ndị ga-akwazi m ndị ọgọ ga-akwa m mbọsị m ga-anwụ ọ na-ewute m mana ka ife si wee dịzi n'obodo anyị abụ ama ụza ọ dịzi aka nya bụ ife ọ bụzi ngọzi maka na ka ewu si etiwazi ite n'obodo anyị abụ ama ụza bụ onwetacha ntịpịa onweta ntiwa onweta ntịpịa onweta ntiwa ama na aka gị adịrị ya mana ọ bụ na aka gị dị ya emechie mmata ama unu mana buusu na azụ na ọdụ kafa agbalụ ndụ buusu ejiri anya afụ azụ okwu eziokwu ka ụmụ agbọghọ anyị si atụrụzi ime bụ onye tụpụta ata echi ibi atụrụ onye tụpụta ata echi ibi atụrụ nwee na-ajụ biko o nwere ibe niile a na-atụ nwere nke aka unu dị omeje nke maka nna gbakịta iri izu na-abụ izu ịtọ gara aga o nwenuru anụ ọnya gị matalụ n'ọfịa ndị na-agbatabụ ị na-eje amatabụ ọnya na-edebe gị ọnụ n'ime ọfịa ife nje ekwuru bụ nye ma ebe ụlọ nwere nwa agbọghọ ị na-abịa ịmata anụ afọ iwere bunye ịmata iwere bunye onye isi nkwọcha adịghị eje ọgụ ebe a na-eke ọkpọ maka na mgbe ọ ga-esu edutelufu ya unu ebe a tụbara nwaanyị ime edutu ya ebe a ọnụgo nwaanyị afọrọ m ife unu na-eme unu ga-eju ọnụ nwaanyị aka esiri ọnụ unu ike mụnwa na onwe m nwerekwa nke m debe ya bụ unu ebunatara ala ya unu ebe unu kotere ana aka m ọkpa m adịrị ya nekwa na abụ m nekwa na abụ m nekwa na abụ m o nwere nkwu ebe unu fụrụ ajị ya bụ gbado n'anya ka ụdị nwere ka esi mekata kpọnye unu afa n'ntụgbala ofu onye ime n'obodo anụnwa bụ amụza ọgwụ kọrọ ọgazi nke bụ diọkpala na nne anyị wee nwere obi nke bụ agbala mbụ m bụrụ ume mbụ m nekwa ụmụnne ya biko gbadofe anya ekwene ka fajefie ụzọ maka na ofu mkpụrụ aka rụta mara ome gịnị ozu ọrụ ọnụ o metụta imi metụta ọnụ kedu nụzi ebe mmiri si baa n'opi ụgbọgụrụ n'ama ụzọ a kedu ebe mmiri si baa n'opi ụgbọgụrụ ama ụzọ amụrụ mụ Biada
Anụ na eli mgbe ihe niile dị na-eme n'obodo unu na-eme nnọọ kpakpa niile na-akpa na chi obodo unu ekwezi ekwu okwu ọ na-adazikwu ma ogbu ọ dago na-ada nka na-ajụ ogbu ka ọ dara Orie kekwanụ ka akụkọ ị na-akọkịta si gbasa ebe anyị na-eje ọ sịrapụzi ebe anyị na-eje ka anyị kọba akụkọ enne agwa akwa gị ọ mụ ka ị na-agwa anwa mgbe m ji bịa kpọọ Uju ihe mkpọrọkwa Ada ịrapụgo Uju ị na-aza zaba Ada akpọkwa nga afa maka mụ ilotakwa nkịta chelụkwa n'ọka fọrọ unu mana Ada chelu nụnụ igwe unu mana agbọ mmanụ na ọ na-ejezi ịnụ nwoke iberibe a na-aṅụ sọsọ nkwụ hai sọsọ nkwụ ahịa uru ịnụbere Orie kasị dị n'afọ bafa yi Orie ogene ndị Igbo ekenekwa gị ị na-eti n'ọnwa na-eti n'udu mmiri na-eti n'efifie ma n'abalị ma n'ụtụtụ n'isi alụ ị na-asị nga nwelu ha maazị Ada dịka na m akọbelụ gị ngwachelụ na eji m okwu abịa ka nkọzi alụ gị nke bụ akụkọ kịta ịgbahụ ya ịma na mfa nchebe ha na-akọ sasịrị na ka nne ya si akọ jụọ nne ya na-akọ nne ya na-akọ ụmụnne ya niile ọ na-akafa niile si akọ ịmahụ akwụ ịbịa kụrụ ka nke bịa ntị ma a na-enwekwa ebe ị na-eje ngwa ka ị na-eje nwoke anakpọ gị na-eze anagwa gị na-akọ oke ụlọ kpọrọ m okwu mụnwa bụ okwu mgbasịrịze ka nyezie unu okwu ngwa n'oge gị ka olulu na bụ unu sọ nwa ebe niile ịtụrụ gị izi mụọ tụrụ ibu ọmụ chere ka ama ma nwa nwe ka ọ bụ na ọzọ abaghịkwago ọ kazi mma na bụ unu nnọọ na unu na-eyi akwa unu yi akwa ka ọkụ ekpuo ya ekpu abụọ ya abụọ amazi na ụlọ na-abụ nwa ka ọkụkọ ị na-akpọ ọkịrịta na-akpọ m okwu Orie kekwana ihe ọ bụ kekwana ihe bụ nsogbu gị biko ka ihe bụ ka ihe na-enye gị nsogbu ọ gbasara gị ngwa tise ka njụgo ọ gbasara gị ọkwana ka o si n'aka ka ihe na nke anọ m ka o si n'aka mba mma m ka o si n'aka a na-egbugodi nke ya chere na nke gị ka o luru mechọna nwaanyị ike gị ka o luru ọ nyere gị ọ nyere gị ọkwụfụ ọ bụrụ na nwa gị ọ nyere gị ya o nwere ihe ịchọ ka anyị pere ya ga-egbu jaja egbuchago gị eticha bịa nwoke m seba bịa basị ka anyị seba pụọ ifere ya ka ọkụkọ pụọ na-ekwu olu mgbasa ọgbọgbọ ka abụọ adịchọ na ọnwa ka unu na-abụ na nna bụ unu ọsọ bụ uke onye gasị isi eso ya ala ike eso ya ike ala ị na-ewetara m ọ na-akpọ m egwu ngwa ọ bụ anyị apịrị ya onye na-aga ọ na-ekwu akpara anyị abazi unu nwe ka m nye m efe ka m gafere ụlọma kedu ebe ị na-eje achọrọ m ịga n'ama egwuregwu ama gịnị onye ka ị gwara n'ụlọ a tupu gị apụwa ụlọma mgboro one ka m gwagoro unu na tupu unu esi n'ime ụlọ apụọ jee ebe ọbụla na unu mee ka mmadụ mara mgboro one ka m kwugara ya ụlọma ọkụ ịma na unu bụ ụmụazị ada anụ ihe agbachi gị nkịtị kịta ijekọta ọzọ iburu ofu afọ ime batakwa ebe a nyabakwa unu ka m si ayi unu ọ gịnị m ga-anwụdịrị unu ọkpọnkụ achọrọ m ka ị soro ụlọma jebe ebe ọbụla masịkwa ya na ụlọ jebe sorokwa ya gbagoro elu ọ gara rituo n'ala sorokwa ya rituo n'ala biko ekwekwana baa ebe ọbụla na ọbụla gị na esoro ọ dị ama maka ọzọ kịta o burukwa afọ ime bata ebe a ọ ka mma na gị ọ ka mma na gị na onye mma so karịa onye m na-ama ọkwa ịnụ ihe m na-ekwu ya soro ya ga o si ebe ọnwụ si na sọsọ ya ga-eso ọ karịa gị gbuo ya egbuo bunata m ya n'ozu ọ ka mma na ibunatara m ya n'ozu na agbọọ karịa na ọ dị ndụ buru ime ọkwọ bata soro ya gawa a sịkwa gị gbuoro m nwa ma adịkwa ama etu anụ ofu mbọsị a na-ekwu nke mere ọzọ eme
na-ajụ ife a. Asị m nnachibe n'azụ. Ha! Nnachibe n'azụ. Ndị ala. Unu anaghị ife na-ekwu. Nnachibe n'azụ kwụ na-achọ ka achụpụ n'obi igwe. Unu achọ kwụ n'ebe nne na nna unu. Nnachibe n'azụ ọsịsọ. Ndị ala. Ike o. Afọ ndị ba. Ima ife mere. Nnukwu ife nchọka imerụ. N'otegokwanụ nna ede gị. Afọkwanụ m gị n'anya nkụ. Adaeze gị nwana ụdị ọnwa bụka na ihe ahụ. Adaeze ọkwa na odibo ego ka mbụ. Nkwụsị ihe nji na-achọ ka mụ na gị na-abụ bụlụ ofu. Ị chọzila ịbụkata nwa odibo elu mgbe ị ga-anwụ. N'egodi m anya onye nụ Adaeze dị ka m. Isologolibe ndụ ka ị chọrọ ị na-aza ịza onye a Adaeze ịza onye a igwe wee luo mgbe ị ga-anwụ. Kịta ka ị bịa onye na-eme ka m si eme ka nna kpakwa n'ọyị m kịta ka ị bịa nwere ife ọzọ nkwa n'obele ife na-agụ m ife ife ka m chọkwa emegharị onwere onye na-afụ anyị onwere onye na-achụ gị oke ịla ka anyị gaba onwere onye na-afụ Onye nke na-eme kezi nke na-ekere maka na nke ọgbọkọ nke gịnị nwoke m rapụ aka mgbe ọbụla mụwa gọọ ya tupu ime gịnị maka ime gịnị o ịchọ ime ọgụ abịa etubara m ime a nye ịchọ ego n'ahụ afọ ime a nye ịchọ ego n'ahụ ihe eme na mma mme gị na-eme ihe eme ya Uli ị na-akpalịkwa n'onwe gị ị na-akpali onwe gị rapụ m aka maka m nwere ọla mmawasị aga ọnụ adịma na-ekwe gị anya n'iru o amarakwa m onye m na gị amara m onye ibu ibu m ụbọchị ọzọ atụpụnara m ọnụ inu ya nna ekwe gị na amara m onye ibu ibu m ọzọ